ntị na aghọtabero na ihe ọbụla akpọrọ relationship bụ na marriage bụ na ọkwa ifuru ezinụlọ onye si wee pụta na play a very big role n'ebe ọ nọ, n'ebe onye ahụ nọ. Na ọtebe na-aga, ọ bụrụ na n'ezinụlọ nwoke na a na-eme tigbuo ụzọ gbuo, ọ ga-eme gị tigbuo ụzọ gbuo. Ọ bụrụ na ezinụlọ nke nwaanyị na ha na-eme tigbuo ụzọ gbuo di, ha ga-eme gị tigbuo ụzọ gbuo. Ọ bụrụ na ha na-esokwu even both extended na-eso okwu, sincerely speaking, ihe na-anụ bụ devil in human form ka ị na-anụ, because ọ bịakwute gị mgbe ụnụ ga-abanye ihe ọ ga na-arụ gị bụ akpụrụka. Ebe a ka ị na-afụ gị na mmadụ onye ị na-anụ gị na ya aba mba, o nwere ike ọ chọọ gị okwu gị na ya aba mba, nye nwa chọrọ gị okwu gị na ya aba mba, o buo ihu. Ịchọzie mgbe ọ na onwe gị achọzie ka iji esi ya nne gbaghara, ọ na-agbaghara nsogbu aha na 7 days. Maka na nyenwa chọrọ gị okwu nke ọ ji esi sorry, nyenwa gị nsogbu aha ga-anọgidezi ọgụ 7 days. Beach money afụgo m nwa bụ na nwaanyị abụ m nwoke, mma agwa gị nke megoro mmunu. Beach money afụgo ayigo m nwa bụ na ọ ga-apịa m blamba, ọ pịa m nwa na onwe m ga-aga ka m jesi ya nne ka edozi naanị ihe a, ka anyị mara ka anyị esi wee gaa. Nsikwa mepụkwa n'ọnụ si ya nne ka edozie ihe a. Beach money nsogbu ada, a ga-esezi okwu a 7 days. Ebe a ka ọ ga-akpọ nne m, kpọọ nna m, kpọọ my generation. When I look back na mgba touch na background na afụkwa na ọka ya tigbuo ozugbo a ka a na-eme na ezinụlọ nna njụọ onwe m na ihe ihe m ga-aya. Abụ m mmadụ na-abụ mụ na gị nwụọ, mụ na gị baa mba kịta anụwa na ọ ga-eteke m 1 hour nsogbu ụdị, o teke m 2 hours nsogbu ụdị. Achọrọ m ka anyị dozie ya kịta. In fact, mụ na onwe m nwere ike ịbịa wee nwere m ike ịbụ the person ga-abịa ka anyị dozie ya, because adịghị m alaike ịna nọ nna nwa m na-alaike ka m ihe dị na nwa. Agaghị m ihe ọbụla ga-anapụ m ihe dị na nwa nna aga m edozi ya ka m nwee ike nata ihe dị na nwa.